Akwụkwọ nke Luk isi nke 20. O wee ruo n'otu ụbọchị ahụ, mgbe ọ na-ezi ndị mmadụ ihe n'ụlọ nsọ ma na-ekwusa ozi ọma, ndị nchụaja na ndị ode akwụkwọ bịara na ndị okenye. Ha wee gwa ya okwu sị, gwa m, ikike dị aṅaa ka ị na-eme ihe ndị a, maọbụ onye nyere gị ikike a? Ọ zara sị ha, jụọkwa otu ihe gwa m ya mere. Ọ bụ Jọn mere, ọ bụ ya mere baptizim Jọn, ka ọ bụ site n'aka mmadụ? Ha tụgharịrị uche n'etiti onwe ha na-asị, anyị ga-asị site n'aka Chineke. Ọ ga-asị, gịnị mere unu emebeghị ya baptizim? Ma ọ bụrụ na anyị si site n'aka mmadụ, ndị mmadụ niile ga-atụ ya nkume, n'ihi na ha kwenyere na Jọn bụ onye amụma. Ya mere ha zara na ha amaghị ebe o si bịa. Yeshua wee sị ha, agaghị m agwa unu ikike m ji eme ihe ndị a. Mgbe ahụ ọ malitere ịtụ ilu a: otu nwoke kụrụ ubi vaịn, wee nye ya n'aka ndị ọrụ ugbo, wee gaa mba ọzọ ruo ogologo oge. Mgbe oge ruru, o zigara otu ohu gaa n'aka ndị ọrụ ubi vaịn ka ha nye ya mkpụrụ ubi vaịn ahụ. Mana ndị ọrụ ubi vaịn tiri ya ihe ma zipụ ya n'efu. O wee zipụ ohu ọzọ, mana ha megburu ya ma zipụ ya n'aka efu. O wee ziga onye nke atọ, nke merụrụ ahụ, ma chụpụ ya. Onye nwe ubi vaịn ahụ wee sị, gịnị ka m ga-eme? M ga-eziga nwa m nwoke m hụrụ n'anya. O nwere ike ịbụ na mgbe ha hụrụ ya, ha ga-eme ihe dị iche iche. Ma mgbe ndị nwe ubi vaịn ahụ hụrụ ya, ha malitere iche n'etiti onwe ha sị, onye a bụ onye nketa, bịanụ ka anyị gbuo ya, ka ihe nketa ahụ wee bụrụ nke anyị. Ha wee chụpụ ya n'ubi vaịn ahụ wee gbuo ya. Gịnị ka onye nwe ubi vaịn ahụ ga-eme ha? Ọ ga-abịa bibie ha, ndị ọrụ ubi vaịn a, ma nye ndị ọzọ ubi vaịn ya. Ma mgbe ha nụrụ nke a, ha sịrị, Chineke ekwela ka ọ dịrị gị mma. O lere ha anya wee sị, gịnịzi ka ihe edere pụtara? Nkume ahụ nke ndị na-ewu ụlọ jụrụ aghọwo isi nkuku ụlọ. Onye ọbụla ga-ada n'elu nkume ahụ, a ga-agbaji ya. Onye ọbụla ọ ga-adakwasị, ọ ga-eme ka ọ daa. Mgbe ahụ ndị nchụaja na ndị ode akwụkwọ jidere ya aka, ma ha tụrụ egwu ndị mmadụ, n'ihi na ha hụrụ na o kwuru ilu a megide ha. Ha lere ya anya wee ziga ndị nledo, ndị ga-eme ka ha dị ka ndị ezi omume, ka ha jide ya n'okwu ya ma nyefee ya n'aka ike na ikike nke gọọmenti. Ha jụrụ ya sị, onye ozizi, anyị maara na ị na-ekwu okwu ma na-ezi ihe nke ọma. Ị naghị anabata onye nke Chineke, ndị ikom, mana unu na-akụzi ezi ụzọ Chineke. O ziri ezi ka mmadụ nye Siza ụtụ isi ma ọ bụ na ọ bụghị? Ma mgbe ọ hụrụ aghụghọ ha, ọ sịrị ha, gịnị mere unu ji anwa m? Gosinụ m pence, onyinyo na ihe odide onye ka ọ bụ. Ha zara, eze Siza. O wee sị ha, ya mere nyenụ Siza ihe Siza, nyekwanụ Chineke ihe Chineke. Ha enweghị ike ikwughachi okwu ya n'ihu ndị mmadụ, mana ha tụrụ ha n'anya n'ọzịza ya wee gbachie nkịtị. Ụfọdụ n'ime ndị Sadusii, ndị na-agọnarị na mbilite n'ọnwụ dị, bịakwutere ya wee jụọ ya sị, onye ozizi, Mozis dere ihe megide ya. Ọ bụrụ na onye nwanne ya nwoke, mgbe ọ lụrụ nwunye, ọ mụghịkwa nwa, ka nwanne nwoke ahụ lụọ nwunye ya wee mụọ nwa maka nwanne ya nwoke. Ụmụnne nwoke abụọ dị, mgbe nke mbụ lụrụ nwunye wee nwụọ na-enweghị nwa, nwa nke abụọ lụrụ nwunye wee nwụọ na-enweghị nwa.
nwa nke atọ lụrụ ya. Ụmụnne abụọ ahụ nwụkwara, hapụghịkwa ụmụ. Nwa nke ikpeazụ n'ime ha niile nwụkwara. Ya mere na ọnwụ onye ga-abụ nwunye ndị ikom a, n'ihi na mmadụ abụọ ahụ lụrụ ya. Yeshua zara ha sị, ụmụ nke ụwa a na-alụ nwunye na-alụkwa di, ma ndị a na-agụ na ha kwesịrị ịnụ ụtọ ụwa ahụ na mbilite n'ọnwụ site na ndị nwụrụ anwụ anaghị alụ nwunye, ha alụghịkwa di, n'ihi na ha apụghị ịnwụ ọzọ, n'ihi na ha na-anata ndị mmụọ ozi. Ha bụkwa ụmụ Chineke, n'ihi na ha bụ ụmụ nke mbilite n'ọnwụ, na ndị nwụrụ anwụ ga-ebilite ọzọ. Moses gosiri ya site n'osisi ahụ mgbe o kwuru sị, Onyenwe anyị bụ Chineke nke Abraham, Chineke nke Isaac na Chineke nke Jacob, n'ihi na ọ bụghị Chineke nke ndị nwụrụ anwụ, kama ọ bụ nke ndị dị ndụ, n'ihi na ndị mmadụ niile dị ndụ n'ime ya. Mgbe ahụ ụfọdụ n'ime ndị ode akwụkwọ zara sị, onye ozizi, ị kwuru nke ọma, ọ dị mma. Mgbe ahụ ha jụrụ ya sị, ọ dịghị ọzọ? Mgbe ahụ ọ sịrị na Kraịst Yeshua bụ olee otu ha ga-esi kwuo na Yeshua bụ nwa David? David n'onwe ya kwuru n'akwụkwọ Abụ Ọma sị, Onyenwe anyị gwara onye nwe m, nọdụ ala n'aka nri m ruo mgbe m ga-eme ka ndị iro gị bụrụ ụkwụ gị. N'ihi na David kpọrọ ya Onyenwe anyị, olee otu o si bụrụ nwa ya? Mgbe ahụ n'etiti ndị mmadụ niile, ọ gwara ndị na-eso ụzọ ya sị, kpacharanụ anya maka ndị ode akwụkwọ, ndị na-eyi uwe ogologo na-agagharị n'obi ha, ekelekwa ha n'ahịa, ndị na-anọkwa n'ebe kachasị elu n'ọgbakọ na n'ime ụlọ kacha mkpa n'oriri, ndị na-ebi n'ụlọ ndị inyom di ha nwụrụ, na-ekpekwa ekpere ogologo n'ime ha. Ndị a ga-enweta ikpe ọmụma ka ukwuu.